Ụtụtụ ọma ọhaneze, asị m ka onye chiri ya zere o ji ngaji eri cheta onye ji aka. Na nketa bụ Fraịde afọ abalị 2 nke ọnwa Eprel 2021 ka anyị kọọ ya gbodogwu gbom n'akwụkwọ akụkọ nke taa. Chinonso Ugorji bụ aha m. Na Tribune ka anyị nwere isiokwu ndị a. N'ihi atụmatụ ịgachapụ ọchịchị kansụl n'iwu ala anyị, otu n'oge gazochi n'ụlọ nzukọ n'iwu ala anyị na mkpesa na nso nso a. Ebe dọkịta ndị bi ebi n'ụlọ ọgwụ iri afanye aka n'ụkwụ ozuru ala anyị ọnụ dịka ndị na-anara ọgwụ n'ụlọ ọgwụ agafere n'ụlọ ọgwụ ndị nkịtị nwee. Dọkịta ndị bi ebi n'ụlọ ọgwụ ebido afanye aka n'ụkwụ ozuru ala anyị ọnụ dịka ndị na-anara ọgwụgwọ gafere n'ụlọ ọgwụ ndị nkịtị nwee gburugburu ala anyị. Akara ejiri mara n'ihi na abụghị iwu maka ndebanye aha ya ka INEC na-ekwu ka anyị rụrụ na Nigerian Tribune n'ụtụtụ a. Kpọmkwem na Disọnụ ka anyị hụrụ ndị a. Ụnụ nwa metọọ uwe ejiri mara ụnụ agbara ogu na pịaju n'olu ya ka Shọyị nka na-agwa ndị otu Amboteko. N'ihi mmemme Ista, ụnụ ekwekwala ka ndị amakevu laa ịdị n'otu anyị n'iyi ya ka Buhari na-agwa ụmụafọ Naijiria. N'ihi ọchụ egburu n'Ebonyi, ọha na eze ndị Igbo na ndị gọvanọ South East ga-enwe nzukọ na nso nso a. Cheekwanụ ntị, onye ọbụla ji ekwentị na-eme ihe na-enweghị akara ejiri mara ga-adọtara onwe ya mkpọrọ afọ 14. N'ịgafe na Vanguard ka anyị hụrụ ndị nke a. N'ihi ọnọdụ enweghị nchekwa, ọjụjụ anyị jụrụ ikwu eziokwu mere ka ọnọdụ anyị kakwuo njọ ya ka ndị okenye mgbago ugwu ala anyị na-ekwu. Ebe ụmụ nwoke ndị nọ n'uwe ejiri mara ndị agha agala kpọpụrụ ndị onye isi ala na mmadụ 4 ndị ọzọ n'ike na steeti Ebonyi. Ka biko obi adala ụnụ mba n'ihi mwakpo ndị emegasịrị n'ụlọ ọrụ ndị uwe ojii ya ka onye enyemaka ikpeazụ na-agwa ndị uwe ojii ka anyị nọ na Vanguard n'ụtụtụ a. Kpọmkwem na White Paper ka anyị hụrụ isiokwu ndị a. Tetanụ n'ụra bilienụ n'ụra megide enweghị nchekwa ala anyị ya ka Bishọp Ibeabuchi na-agwa ọchịchị etiti. Ụlọ ọrụ ITC ga-enweta ụgbọala bọọsụ ndị ọrụ n'oge na-adịghị anya ya ka Emeka Duru na-ekwu. Ihe mere ejiri wezụga barista enyi nna ya ọnụ egbu dịka onye kọmishọna okwu ala inyo Sofia na nhazi obodo ma ziga na ministri ikikere ọkụ ya ka ị ga-ahụ n'akwa akọ White Paper n'ụtụtụ taa. Na weekend anansa ka anyị hụrụ ndị nke a maka ngwongwo na akụnụba steeti Imo ezuru n'ohi. Onye isi oche otu Senate Labour Party nwa anyanwụ ehinyela gọọmenti aja n'ukwu n'ihi ihe omume enweghachite ọ na-eme ka ọ dị ugbu a. Ọtụtụ steeti ma enwela otu kọmiti ga-etinye atụmatụ gọọmenti banyere okwu ala n'ọrụ na steeti a ka anyị hụrụ na weekend anansa n'ụtụtụ a. Na The Nations ka anyị hụrụ isiokwu a. N'ihi ntọrọ mmadụ na ibugharị ngwa ọgụ anwụchiela mmadụ 53 na steeti Ọshụn, Kwara na Plateau. Anwụchiela mmadụ 5 ndị a na-enyo enyo maka iwakpo Chukwuma Soludo ya ka nọ na The Nation n'ụtụtụ a. 08150501073 kpọọ anyị kwa ekwesị metụta gị n'isiokwu ndị a wepụtara gị n'ụtụtụ taa. Chetakwa na ka nwekwa akwụkwọ akụkọ ndị ọzọ n'ebe a ga-agụpụta n'oge na-adịghị mana kpọọ ya ka ekwentị mgbe igwe anyị kwesịrị metụta gị n'obi bụ ndị nke a anyị gụrụ agụ ka ọ dị ugbu a. 08150501073 bụ akara ekwentị anyị maọbụ na akara Facebook anyị Talent FM nwere ahụ ozi gị ebe ahụ ụmụnna anyị agụpụta n'egbu oge n'ebe a. 08150501073. 08150501073
080501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri. Ị bọọla chi Nonso inu? Ya gaziere gị nụ? Ndewa ụja. Dedication atani na wa kupanye so kwenye jo imo to na sasa imo tetu the capital of unemployment ya so mo ya de industry factory industry ke dirane ya na me fuka ni mo shika ka cheke bara hebere ka na pachanya ba ke na ko na ke awu da bala re no le ko le shishio 08150501073 ba ka ekwentị anyị nwa anyị gwa ekwentị metụta gị n'obi bisekwu ndị a anyị tọgbọrọ gị taa n'ihe anyị bụ na akwụkwọ akụkọ. Ị bọọla chi? Hello. Nwanne. Adị m mma, gị nwakwanụ? Adị mma sa. Ụmụ mara gị mme na adị na-ebisi akpụ anyị. Esi ndeke dị akọ afọ mbụ mmasị na chi gaa n'ihe nne m. Ebe na-adị because of akara dike ejirimara. Ya, ejirimara ito. That's na onye ọhụrụ a na-eregista na aga a ga-apịa mkpọrọ afọ 14. Ebe ma wụọ ga-blọk onye ahụ agaghị eme ihe ọwụwa na ụda awa. Nke onye ha gwara anyị mana nke ugbu a bụ na a ga-atụrụ mkpọrọ afọ 14. Onye a ga-eji onye ahụ mechiri akpọ ya mkpọrọ gị. Mgbekwere ya rụ ma isi azụ ụzọ ga-agbape nke gị enwere ike ọwụ ihe a na-ekwu maka ihe ahụ. Akwụsịrị imechi onye a ga-agbape n'isi ya ma onye ọbụla adịghị isi ya eji agbapụ ya ma ọ bụrụ na ime ya nọma otu esi eme ya. Ọ dị mma ya gaziere gị nne m mmasị na chi ịma ndewo nwanne ke m ịma na ala anyị bụ Nigeria everything is possible. Enwere ike kpọchie nke ga-esi n'azụ ụzọ gaa chọọ ụzọ esi arụghe ya ga gbape detin. Ọ bụ ya ka ocheti na-ekwu ya na onye ọbụla nwedere na-eji akara ekwentị eme ya na-ebughị ụzọ nweta akara ejiri mara na onye ahụ ka ga-atụ mkpọrọ afọ 14. Dịka na-ekwu ugbu a Sachidema gị awụchala n'ebe a onye na-epụta akwụkwọ akọ Nigerian News Guide ọ nọ n'etiti anyị ka ọ dị ugbu a ịbịa tinye ọnụ n'okwu na nke taa. Ị bọọla chi Sachidema gị? Ndewo Chinonso Ugorji. Ndewo ndị nọ na-ege m ntị ndị ọma ejem ọnụ. Ndewo ndị Nigeria ndị South East na-enwetara na mbịa n'azụ oge. Ndewo ọ dị mma anyị ekwu n'ọtụtụ ihe tupu ga awụcha mana anyị ga-aga n'ihu mee nke ọ bụrụ ma anyị gụpụtakwuo ndị nke fọdụrụ afọdụ n'aka anyị maka naragodo okwu ekwentị ndị mmadụ na-abata ka ọ dị ugbu a 08150501073. Ị bọọla chi ahụ nke ahụ akụpụla ahụ 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM maọbụ ezibatara anyị ozi gị ebe ahụ ịhụ ya anyị agụpụta ya ebe a. Ị bọọla chi? Hello. Network. Nsogbu. 08150501073. Ị bọọla chi? Hello. Abọọla m chi nụ elda ya gaziere gị. Ndewo ya gaziere gị onye ọma m. Ndewo ịbọọla chi onye kere. Adị mma ya ihe ndị abaghị anyị na obodo anyị ahụ Naijiria ọchị bụ anụ ọzọ ịgba anụ ọzọ ahụ gbanụ arịa aka nyegachara anyị ya na-arịpụ kara ụsa ebubosi onye tinyewu ọwamoto tinyewu ọzọ abụọ ya afọ asaa ọwapụsị onye mekwanụ niile ọwaga ugbu ya emehụ nke ya ụzọ kwesịrị ọgbara emeghe eme akpọrọ ya fara afọ 14 ndị ọchafụ ga na-eme ọhụrụ ha dị iche n'obodo anyị aka aba ka eji eme chọọ ịga ahụ ndị ike ebe ụmụ okorobịa ka ọ na-akpọ ọbịa ndị nna anyị okorobịa ndị nne ga-akpọ ọbịa ha ụlọkọ ọhụrụ jezu ụmụaka ha ọhịrị anyị oke mpụ ugbu a ọnwụghị ndị apịtọga ha eme ka ete afọ atụ apịtị ya ha na-akụcha anyị mkpọrọ ha chịmara onwe ha. Ọ dị mma ya gaziere gị nụ
ọ mara gị mma ọ na-ekwu na ọwụ atụcha anyị kpọrọ ha chịrị maka gọọmenti na-ekwu na a ga-atụnye onye ọbụla na-eji ekwentị ya eme ihe n'ebe ụzọ nweta akara ejiri mara NIN mkpọrọ afọ 14 ọ bụ eko na-ekwu ugbu a na-atụ anya n'ime mkpọrọ achịkwakwa na-ele ndị ị ga-aga nweta akara n'ime gị ọ dị mkpa ị ga-aga nweta akara n'ime nke m na-aghọtachaghị otu esi egbugo oge n'ihe ndị mmadụ akara niile aga ndị mmadụ agbakọcha na-egbu oge a na-ekwu ụfọdụ n'ime ha nyego ego anaghị ego gị chọọ ọsọ agbara gị ewe express ewere ego ị ga-akwụ ọ dị ka ọ puku naira 10 gị chọọ ka enye gị ya otu izu ụka enwere ego ị ga-akwụ ọ dị ka ọ puku 7 gị chọọ ka enyekwenye gị ya mgbe ụlọ ọ pụtara gị gba nkịtị ị ga-akwụga nnọọ kwụga izu ụka abụọ 3 4 arị onye ga-ahụ gị chọọ ka echi tụrụ gị aka ntakịrị gị kwụọ puku abụọ n'owere ike gwụrụ 08150501073 Bọlachi Chinonso Ugorji ndewo na ime omejọ ya gaziere gị ndewo nna m ole otu iji agaghị ekwu okwu mkpọrọ ndị mmadụ mkpọrọ ha ga-ada ya ọ bụrụ na mmadụ nwee ekwentị ya na-enyeghị akara ihe ga-eme agwa ndị na-enye ekwentị agbachie nke ahụ onye achọwa ụzọ ka o mee ya ọ dị mma na onye ọbụla ga-eme ya mana obodo Naijiria na-eji ije ha anaghị ekwu aka ije maka ama ọtụtụ ndị netwọk akụpụla ime omejọ n'ebe ahụ ọ dị m n'akara Facebook anyị ka hụrụ ozi ndị anabata ka ọ dị ugbu ahụla m nke gị Comrade Mpadụ Chidozie Nwosu esi na ịbụ onye ụmụọka nne ọhaji n'isikwa na ọka na-edebata ozi gị n'ụtụtụ taa ọka nke Anambra steeti ị na-ekwu na ị kwenyesiri ike na-akatọ iso na-akatọ mwakpo wakporo Prọfesọ Charles Soludo bụ nke mekwerenụ ejiri gbuo ndị uwe ojii 3 na-enye ya nchekwa mana anyị na-ekele Chineke ebe anwụchiela otu onye a na-enye nyekọ gị mana akwụkwọ ọ dị mma akwụkwọ akụkọ Nation na nwaanyị ọ bụ mmadụ 5 ka a nwụchiri ndị a na-enye mana akwụkwọ akụkọ News Echo na-ekwu na ọ bụ ofu onye amaghị m nke anyị sogo ugbu a anyị na-aga ntakịrị ịma onye na-anọghị ga-anọli ụzọ asị ya bụ ụjọ sitere ọrụ ndị uwe ojii ga-ekwu kpọmkwem mmadụ ole egidere na-ewekwu ohere tinye ọnụ n'okwu na-ekwu so ụjọ na-atụ gị na Soludo ga-emeri site na ntuli aka elu ọchịchị a ga-eme na Anambra steeti emebekwa ihe a na-akpọ primaries ọ praịmarị ka na-ekwu gị bata nnọọ n'ebe a na-agwaga ndị mmadụ ebe a nọ na-ahazi nhazi ndị mmadụ agbakọcha gị gbawa egbe anyị ndị Igbo anyị anakwaghị eme ụdị ihe na-ekwukwa ya anyị anakwaghị eme ọwa asọ ọwa arụ ọwa ihe ọjọọ jọgburu udele na nchọ si ka nyụọ nkapịa n'usi ekwesịrị itinye ọnụ kwuo kpọmkwem na ọwa arụ ndị mege ihe a biko laghachi n'azụ anyị nọ na Good Friday taa kwa ya Friday ọma cheta Jizọs nwụrụ n'ihi gị mmụọ ọnwụ na-emebe ka ọ gbapụta gị ya na-agba mbọ ịnapụta gị ka ị baa na ndụ ebi ebi gị na-agba mbọ ịba n'ọnwụ mbibi ka ụwa ebi ebi anyị gị na ozi ahụ Comrade Mpadụ debatara n'ụtụtụ taa ka ọ na-ekwu na n'ikwu eziokwu na ọ kwesịrị nnọọ ka ekechikwu ọnọdụ okwu nchekwa ala anyị gba gburugburu ọ dị mma na-ekele gị Comrade Mpadụ Chidozie Nwosu maka ozi gị n'ụtụtụ taa eji m nke gị ugbu a Chijioke Zenith duru esi anyị ụtụtụ ọma Chinonso na Ndachi dị mma gị na-agị bụ Chijioke esi ụmụgoma debata ozi gị na ugbu a ndị gọvanọ South East nakwa ndị ọhaneze ndị Igbo na-akwado inwe nnọkọ dị na-enwe olileanya na nke ahụ ga-ewepụta ihe dị mma n'ọdịnihu n'oge na-adịghị anya ọ dị mma na-ekele gị Chijioke maka ozi gị eji m ekele ugbu a Bright Agụ Chief Bright Agụ isi ndị dị ọha mma na-aga bụ Chief Bright Agụ si Ọhabịa London ụbọchị na-edebata ozi gị na kedu ka ndị ndu anyị ga-esi nọdụ ala na-agwa anyị na ha na-elekọta anyị anya ebe ọ bụ na enweghị okwu nchekwa na ala anyị gba gburugburu a na-egbu ọchụ aghara aghara na-atọrọ ndị mmadụ aghara aghara gburugburu ala anyị na ị na-ajụ na ọ bụ arụ mmadụ ịbụ onye Naijiria ọ bụ arụ mmadụ ịbụ onye Naijiria nke abụọ je na n'otu a Chief Bright Agụ ya gazie eji m nke gị ugbu a n'ikpeazụ Benedict Martins isi m ụtụtụ ọma Maazị Ugorji na ịbụ MC Thunder isi Nigeria wa MC Igbo igwe achala m n'akụkụ o si ekuku debata ozi ya ọ dị na ihe ụlọ ọrụ NIMC na-ekwu
oke ọ dị mma na ha kwesịrị ịgbatịkwu ọ dị mma na kwesịrị ikewapụtakwu ogbe maka ndebanye aha na ime obodo anyị ha dị iche iche iji nye ndị mmadụ ohere ịgadebanye aha ọkụtara n'isi eziokwu ọ dị mma 08150501073 bụ akara ekwentị anyị taa 08150501073 maọbụ n'akara Facebook anyị ya na-efe nwere ahụ ozi anyị pụta n'ebe anyị bụ oge ọbụla taa n'ụtụtụ taa n'ime anyị bụ Igbo Ezukoo. Ị bọọla chie? Alo ụtụtụ ọma enu nwoke ọma ndewo na m ịbọọla chi ọ dị mma gaa n'ihu security network ụfọdụ a na-achị na ọ bụ ndị Fulani bee mụ ka a ga-esi ebe atọ ndị Fulani ndị kpuchiri disipụl Edo steeti ihe na-akụwa mitin na ndị ọha na eze na-achị ndị gọvanọ ha mee ya ka ọ dụrụ na ezi solishọn wụ ime apruv ka ha ma apruv ka e nwee ita security network so that ndị Fulani ahụkwanụ na-enwe mebi netwọk ụjọ a ga-egbe ha ịbata ha static again ya igwe anybody but ha megidesi enwe that network that security network security network a ga-emepe ha agaghị adaala na Ebonyi gaa n'Enugu si n'efu ahụ Imo steeti ma Wadi ma wụọ Rivers steeti ọ ga-eme ha na-abịa site nwoke dee anyị tiritrion ha jisi ike ma approve that ka eme ya ọganazi ka pipa ebido n'ọrụ ozugbo ozugbo ya gajibọrọ gị nọ Chidegbe Ọgọ na-ekwu ka ehiwe otu ESN aja n'okwu ji hụ na-echekwara mpaghara ya ugbo nsọ hụ ESN ka a ga-akpọ ya kpọọ ya aha ọzọ ọtụtụ ndị mmadụ na njikere iwepụta onwe ha ịbịa bụrụ egbe bụrụ mma bụrụ nta bụrụ imo nye aka nkechekwa obodo ọkwa Nnamdị Kanụ a na-ekwu ekwuchi iko Nnamdị Kanụ onye isi ndị kacha n'ọnụọgụgụ n'ala Igbo ọtọgbụ ọsọ dị si na ya ọhasị m onye isi ndị mmadụ ndị kacha n'ọnụọgụgụ n'ala Igbo gbaa gburugburu otu ọsọ dị si na ya enweghị gọvanọ ya na ya na-atọ na ihe gbasara ọnụọgụgụ ndị na-eso iji nke a kpọtụrụ na ya kpọọ na ya ma ọ bịa ha kpọọ na ya n'ekwentị gwa na ya atụrụ so egwuregwu bịa n'ama nna ya ma ọ ma ihe ọ ga-eme ya wụ na Nnamdị Kanụ enwe otu esiri gosi kụzie ya ma asa akpọrọ ya ọ bịa ha anyị ga-esokwa gụọ ya ji gwa ya sị nna m emeteghị ihe otu onye na-aza nna m ọha ya osi nwe onye ndu ma ọ nwụrụ na ịbịa hụ soro ha na ihe ha ga-eme echi ha yipụtara agaghị eme dị nọ ebe ahụ kwuo lekwa ndị ekwekwara ndị isi ugwu n'ihi na ugwu nkwe nwaanyị amụta ibe ikpere ma ndị ka erugo oke ma ndị ka tọrọ gị atọ ma ndị ka gị na ha webi onye ọbụla wụrụla gọvanọ wụrụ onye ndu steeti ọ na-achị n'ihi nke a gị kwere ugwu ọ dị mma ndị ọma gọpụ aka laghachite azụ anya gaa n'ihe ọma anyị bụ Igbo Ezukoo nke tọkakwa gị na Chinonso Ugorji na Sachidi ema gị nọ n'ebe a na nke taa imete gị mma na akpa obi ụtọ nọkwa n'ebe ahụ ma na-eme ka redio Ọhaneze Darling FM Owere ka nọkwa n'ebe a nọkwa apụla apụ Investment Industries Nigeria Limited go test two coated rooftops today, water collectors, aluminum profiles and accessories maka window and partitions today, stainless steel pipes and accessories maka staircase na handrails today, PVC ceilings, marble granite, odi ceramic tiles niile, foreign security maọbụ bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles na complete sanitary ware. Investment ga-erede maka ụlọ ihe ndị a niile n'ụlọ na quality na ọnụ ala dị mma. Ọtụrụ Investment na 3D building materials and finishing plaza ọhụrụ na-ewu ewu dị na Timber Market Junction, Road Safety Road, Naze Owerri, maọbụ na Investment Plaza 197 Douglas Road Owerri, maọbụkwa na Investment Plaza 88 Aba Road Ụmụahịa, phone 0803-553-2369. At Shoprite, we
We're making it possible to celebrate a low-price family Easter. Save big with great deals like Pepsi, Mirinda 7-Up 330 ml cans at only 119.99 kobo. And when you buy 24 cans of Malta Guinness at 3,199.99 kobo. Get even more in store for your low-price family Easter. Prices valid till the 5th of April 2021. Only at ShopRite. Low prices you can trust always. Wow! It's here! What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom. The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family. Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom, now I can clean up germs that touch my hand and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. To all the customers around the globe. How come electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Igbo Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Yuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213214. Email emacoglobal@yahoo.com. Emako Plaza, 58 Yuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, Nine Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996# to verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, the stitching time saves all the 9 Mobile benefits you've always enjoyed, so hurry now. Akademi wọlé a emele elu n'esi n'ala eme n'ala n'esi n'elu. Amadi nwanne m ọnwụ niile ọzọ egwu na-adị wayo. Mgbe chi nne m nke karịrị wayo ịhụna na ndị osochi egbu ndị ihe ọma na asọnsọ ebidokwele gọọmenti kere akị na akị na-eresi ndị mmadụ n'ọnụ akị. Ihu na-arụ ndị ji emere dịkwa kwesịrị ịbụ ọnụ. Mbanụ ọwụ so naanị ịbụ ọnụ ndị Consumer Protection Commission ejikerela inwechi ndị niile na-akpọ ụdị arụ a kpụpụ ha n'ụlọ ikpe ma kpọọkwa ha nga ebe ọ bụla ịhụrụ ndị na-agwọbụ ntikere akị na akị na-eresi ndị mmadụ biko kpọrọ ọsọ gawa n'ụlọ ọrụ ndị Consumer Protection Commission na Area B ncherịta ihu Isokwade New Owerri ma onye nwere ike kpọọ ha n'akara ekwentị ndị a 09079381270 ma ọ bụ 07068175981 ma ọ bụkwa 08074932723. asịkwala na agwa ị ga-agwa ụkpara ndị na-ewetara ụlọ ozi a bụ ndị Consumer Protection Commission Imo State. Good Free Marketing Company Nigeria Limited, import of all kinds of tiles, the home of Italian tiles in the world, all made in Italy, all kinds of Italian bricks, Italian wall, Italian grease, and non-grease tiles. Head office, Italian Mall, Shop 4C at Nazi Timber Industrial Market, Owerri, Imo State. Branch office at Ngobala Line, Shop 116, Shop 280, Shop 281, and Shop 287. For more inquiries, call 0704-742-2812-0813-9304-185 or Quality ice cream, nutrition.
The only place where you and your family go to jolly, get ready for town. Mango delicious foods and restaurant. Our food today hot. Shawarma today. I been ice cream, popcorn, our bread na food. We get coconut bread, chocolate bread, milk bread. I bake contest na confirm. Or I been a fruit bread. This one day different. Mango bread na fresh oven bread. As you get there to watch, yeah, it already. Mango make bread and fruit bread. Now one in town. Invite your family and friends for Mango delicious foods and restaurant. We're there for plot X/27 housing area B. You know what a capital territory. At Toronto Roundabout, Imo State, Nigeria. Or call 070-8894-8849 or 080-9440-1166. Your refreshments, Mango delicious foods and restaurant. Lots of love. Have you heard? Returns Market Investment Nigeria Limited have diversified into building a cooperative society with a brand name. Returns Market Multipurpose Cooperative Society Limited, which has given its members opportunity to monthly 10% dividend of their share capital. That is, members enjoy share dividend on monthly basis where funds are placed on various profitable sectors like logistics and transport, financial markets, real estate, industrial productions, and so much more. All registered members of Returns Market Cooperative have duly received their 10% dividend monthly for the past 4 years and still counting without stories. For more inquiries on how to become a member of our cooperative, you can contact our office today. Greenwich Mall, number 3, Umes Eromini Street, along Ikenebu Girls Secondary School, Owerri, Imo State. Call us now on 0702-521-1290 or visit our website at www.returnsmarketcooperative.com. Choose financial freedom. Choose Returns Market Multipurpose Cooperative Society Limited. The Hallelujah Channel is back on DSTV and GoTV, and you can experience pure joy in the Lord's presence from the comfort of your home this Easter season. Connect with church services from the House of the Rock, KICC, Daystar, the Redeemed Christian Church of God, and more, and live broadcast on Good Friday and Easter Sunday. Enjoy live gospel music performed by Monique, Onos, Mike Abdul, Peter, Frank Edwards, and Tim Godfrey on the Rejoice segment on Sunday, 28th March and 4th of April from 3 p.m. hosted by Shegun Obi. Tune in to the Hallelujah Channel and bask in His amazing grace from 8 a.m. on Sunday, March 28th to Monday, April 5th on DSTV Channel 197 and GoTV Channel 85. Stay connected to my DSTV app and my GoTV app. Smile Foundation cordially invites the fathers, mothers, and young people in Obibize and environs to have 2 days Super Easter celebration and empowerment outreach. Day 1, Easter Saturday, 3rd April, Smile of the Damsel and the Mothers. Day 2, Easter Sunday, 4th April, Manpower and the Fathers. Time, 3 p.m. prompt on both days. Venue, Senator Joko's residence. Please come with your face mask. 107.3 Darling FM, the People's Radio. ọ dị ma n'ebe egwu gbaka gaa n'akwụkwọ akụkọ Nigerian News ka debe anyị nwere isiokwu ndị a. Mmemme Easter, ndị ndụ okpukperechi na ndị ndọrọndọrọ ọchịchị arịpụla Chineke na mmadụ. Ya ka onye bishọp ka Anglican nọ ọlụ bishọp Okeke na-ekwu dọọ ndị ndu mpaghara ugwu aka na ntị megide ime ka Nigeria bụrụ mba ndị alakụba, gbaa onye ọbụla ume ka ha chọọ Jizọs Kraịst n'ike nke mbilite n'ọnwụ ya. Bishọp Benjamin Okeke na-ekwu ma gwa ndị mmadụ sị ha na ndị ndọrọndọrọ ọchịchị ndị isi ndị chịga ala Nigeria na ndị isi okpukperechi ụka Kraịst na ụka alakụba ọsọ onye ọbụla agharịpụla Chineke agharịpụ mmadụ. Ọtụtụ n'ime ha ọsụcha enwekwara ndị kewu ndị ke dịtụ mma na-ekwute eziokwu ya na-ekwu na ndị gọvanọ mpaghara ugwu na ndị isi ebe ahụ na-agba mbọ ịhụ na emere ka okpukperechi ụka alakụba ruo okpukperechi ndị mmadụ a na-atụtụrụ ndị otu Kraịst a na-akatọ ha na-etinye ha na-akpọrọ ha tinye ha n'ụlọ nga na ọtụtụ ndị ọzọ na-akpọ ndị nke Kraịst. Ndị mmadụ so ha pụta na-achịkute Chineke. Ọ ya Nigerian News Guide nke taa.
ọ dị mma nke ọzọ nkwebe abụrụ na Sinetọ Samuel Anyanwụ zigara ndị na-eso ụzọ Kraịst ozi ekele mmemme Ista gbaa ahụ ume ka ha mụọ udo n'etiti ha na ndị agbata obi ha ya ka ịhụrụ na Nigerian News Corps n'ụtụtụ taa. Sinetọ nọchitere anya ndị Owerri zone mgbe gara aga Sinetọ Samuel Anyanwụ ụka Ista bụ nwanne echi n'ọzọ ịgakwara ke Good Friday gakwara ke Monday Thursday echi gara aga ọ taa na ebe anyị na-aga bụ ahụrụ mmiri gị wee si ọbara ka ewe bapụta gị ịba na ndụ ọhụrụ ahụrụ mmiri gị n'ịga imere ọ daga na-eshago Jizọs na-ajụ ya lelee ihe imele ndị otu Kraịst ya na bute ego ndị isi ndị otu ndị ụka Kraịst ndị ụfọdụ ọgwa ha niile bute ego a na-ekwuzo ozi ọma Chineke ndị mmadụ anwepụta aka na ihe ọjọọ enwere otu ị ga-esiga chọọchị gị bụrụ ihe ọjọọ n'obi gị bụ onye ụkọchukwu onye pastọ ya ekwu okwu ihe ọjọọ ahụ ya ụlọ iji egbe mama ị na-awọchi ị na-ege ya ị na-ahụ ya na ihe onyonyo a na-egosi otu onye buru ihe arụ egbe maọbụ mma maọbụ ube bupụtasị biko ihe ahịa ya zubere ime Chineke ọ gbaghara ya a na-azụ ekwute ụdị ha ndị mmadụ achara echeta na Jizọs nwụrụ ọnwụ n'elu obe n'ihi mụ na gị abụọ ọnwụ njakịrị ọnwụ okwu arụ ọnya na-echeta na ụbọchị Sọnde nwanne echi echeta osiri n'ilibilie mgbe iwe ndị iro ya onye mmeri keike ọchị chịrị ya na ndị nsọ ya gachiri obi ya obilie haleluya obilie anyị kwenye Kraịst akwụkwọ dịrị nwa nke Chineke gị za ya ụmụ ibu egbe atụrụ ndị mmadụ igbu bọmbụ agagharị ịga ndị mmadụ ebe meghere ihe eji ada okwu ndọrọndọrọ gị buru egbe bido gbagbuo ndị polisi ị ga-atọrọ ndị mmadụ ihe niile ka a na-ekwu okwu ya kwụọchi ya ị ga-ahụ ihe ọjọọ ndị imege kemgbe afọ 15 afọ 18 ọgụ afọ enweghị metara na gị nweta otu ijeri naira otu nde na ya ala n'iyi gị ji akpọ nwaanyị n'uche ya na-akpapụrụ ekwu ma gị lezie anya Jizọs tọrọ gị ntọala gị na-aga na-arụ ọrụ na-arụsi ike na nso irijugo ha afọ n'agbanyeghị ụtọ dị otu ọbụla Naijiria dị ndị nke Kraịst agaghị alụcha n'agụrụ taa a na-agụ ya n'egwu even though I suffer I know baby ọnwụ na ga-ata ahụhụ even though I suffer ọ bụ eziokwu onye ọbụla sị gị aga ata ahụhụ ọwachi onye ọbụla sị gị agaghị ata ahụhụ ọwachi nsogbu ihe mberede ntanimụ ga-anọ mana ọnwụ ka ị ga-apụta gị na-ayọ ọrụ onye esi gị na Chineke adịla m ọ dị m ya gazie n'ịga n'ihu ugbu a na News Echo ka anyị hụrụ ndị nke a dịka afọ 50 gasịrị Dictiger nwụrụ ndị Igbo anaghịzi eme mmemme ncheta oke odogwu abụ onye otu ọkpọ nke mba Biafra ya ka ọkpara ya na-ekwu ọ dị mma otu IPOB atala ndị otu nchekwa Naijiria ụta maka ihiwe ndị otu ndị na-achị nama aja n'ukwu nke ọzọ bụrụ na ndị uwe ojii awụchiela otu onye na-enye enyo maka ịwakpo Soludo ọ dị mma ya ka hụrụ na News Echo n'ụtụtụ taa onye kwuru onye na-akpọ Dictiger ọ bụrụ na enweghị ugwu ha kwenyere ya echeta ihe Dictiger mere mgbe gara aga ma ihe gbasara Biafra ma ntanimụ mgbe ọ nọ na-akọ ọkpụ ya na-eti ọkpụ ya apụta ekwuo asị na ọ nọ ebe ahụ owechi ahụ ka e mere ka ndị ya asị na ya nwe onye Biafra na mba ofesi ebe a nọ na-eti ọkpụ anyị na-enwe ha otu esi echeta ya ma gọọmenti Igbo ma ọ wụ onye ama Igbo dị na kansụl Nwangele Dictiger ihe etu ọwa ahụ onye ama Igbo na Nwangele ha biko ha gakwuru ezinụlọ o mere Naijiria nwekwa Biafra ihe ọma wepụta aha na mba ụwa ma m soro gị ụgwọ ahụ ị ga-eso I saw the tiger in the newspaper, the world champion from Nigeria. The people shout liberty in the name of Nigeria. na primary mana ịma na mgbe ahụ anyị na-atagharị ọnụ ọhụ ka a na-agụ ofe eji eri ọha today is right and na-agụ ha is right and fair a happy day the day of joy ụlọ na-agụ ha ị ga na-eso ndị Mama Jollof ofe eji ege na-agụ kiwu agụghị m kiwu ahụ ọ dị mma enwekwa akọ hụrụ ebe ọ na-asị ndị Igbo na ya agaghị eme nnọọ mekwata nwanyị wezụgakwa nnọọ na ya erighị anụ ehi nke abụọ ji a na-ajụ anyị can't Igbo do without cows otu a na-agba Easter elekwana ewu anyị anyị zụga model ezụga ewu
ọkwa ka eji ya dị ka iji ha nọ ịma n'ugwu Awụsa ịma ma ogu ma onugbu akọwachala ebe ogu ntazi mere ebe a karịa ebe enweghị ihe na-eme n'ala Igbo na-ana emezi ebe a gịnị mekwara ihe na-eme na mba ugwu agaghị eme ebe a ndị mmadụ na-ekwu otu nwoke na n'ụzọ agba a na-akpọ chifu ijin ngere m o nwere ebe a na-azụ nama m chọrọ ịzụ nama ọ ya ka mkpọ ịchọ mmadụ olewu ndị nwere ego n'ala Igbo ga-ebido ebe a na-eme nama soro tụkwana buru nama ha na-agaje nama na-ata mmadụ ya asị gị ji ọgwụ achị achị gị hazie gị na-enye ya nri mgbe ọrụ ruo ya na gị na-echere ya gị wuli ha lụtara ya agbalaga ọnwụ mmadụ moto na-abịa ya nọchi ụzọ iwere ha lụtara ya na-esoje gboo gị na ya na-agaje mmadụ gị were ihe dịka nde naira 15 nde naira 100 nde naira tinye si na ebute nama gị bute nama mgbe ọ ruru afọ abụọ anọ gị hụ nama eshi ebe niile gị na-azụ gị na-ere ya na-amụ gị na-amụ ya na-amụ gị na-ere ọ ya wa ya akwụsịkwa ibute ya na mpaghara ugbo mana otu o siri dịrị ugbu a ndị ebe ụlọ agha ahụbeghị ndị na-ata anụ ndị Yoruba ha tara ga ịgba maka ndị okekweta na bịa 081505073 ọ dakara Facebook anyị Darlin FM Owerri ihe ozi gaja gụpụta ya n'ebe anyị bụọla chie ya gaziri gị n'olu gbanye redio gị nwanne kem ndị a na-asị ndị edogbara na-afọ mmụọ ndị Igbo na-afọ mmadụ ugwe ọnwụ na ha kọnzọtụkwa ndị kembụ dịka ndị ụlọ adịka anụ ọnwụ na ha kpọte ọ ga-akụ akpa ndị ahụ na ndị adị na-alụ tọ mgbe ya wụda njaka onye gọọmenti ha kwụta niile china kọta ndị a ha efesụrọ ọ na-adị akwụgharị ahụ ha akwụgharịa ọkpọ na ọkatacha fọm ka ya pụta aka ndị a ha chekwa alụkpọ ha garịrị ngwa abụ ndị a jiri aka zụrụ onye ọ dị m ya gaziri gị nụ ụwa mara gị ọ dị m akara Facebook anyị ka ahụ nke gị ugbu a onye buru ebu ogu isi CPC nwe Ugorji na Sachidema gị ụtụtụ ọma ihe na-ekwu bụ na gọọmenti emezubeghị ihe ndị nke dịrị ha na-ekwesịghị ka akara ejiri mara nwa amaala anyị ọ dị mma ama m ihe nke ahụ dere n'ebe ahụ bụrụ ihe a na-ere ere n'ọnụ ego dị elu ihe a mere ijiri gụọ egwu a nke kpọrọ Kara Awụsa ọ dị maka Kara Awụsa bụ egwu agụrụ agụ bịa n'ebe a ka chi anyị ọha na eze nụ bịa n'ebe a ka anyị rere gị arepụrụ gị renye ọha na eze otu a n'aha gị bụ onye buru ebu onye ji Kara Awụsa masta from onye ugwu Mbaise ya gaziri gị nụ 08150501073 bọla chie Chinonso Ugorji Eze Lobo onye adọziri adọzi ka ego ụwa mara gị mma ndị Eze Lobo mara unu mmanwụ makwara gị n'isiokwu abụla ọnụ n'ụtụtụ a ihe gbasara IPO isi na ndị agha Naịjirịa na-akwado ndị Fulani na-achụ enyi igbu ndị Igbo ihe abalị n'aka anyị eji enyele ya ma ọ bụ ndị agha Naịjirịa duru ndị Fulani na-achụ enyi na-aga n'ofu obodo na Yoruba land kelee onye eze ha gbuo ya pịa lee ndị mmadụ merụpụta ha ahụ ebe a ihe ndị a niile kwenu anyị maka ihe meze na Naịjirịa mana ihe meze n'ụwa ndị ọkachasị mkpa ndị midia ndị nta akụkọ anyị nọ n'ala Igbo ana m ekwuchi ike enyeghị ahụ n'anyị ha aka n'ihi na ihe ndị a mezere o kwesịrị ka ndị nta akụkọ anyị na-enye anyị aka na-eme ka anya ihe mmụọ anyị ma nke ọnụ ahụ anyị na-emepe iji nwee ike na-echekwa mara ka anyị echekwa onwe anyị ịnwere ndị ndu ala Igbo na-ekwuele na ha ga-apụta ha na ha agapụ ekwe n'ihe emerenụ ha kwuche na ha ala maga a na-egbusi ụmụ okorobịa anyị 16 ndị Fulani na-achụ ehu obi adịkwadị m mma ọkpọsa mmiri n'obi ewela gị iwe oke nwanne ọ dị enwere m onye ndị si n'ụlọọrụ King's Farm Home ụcha ka ọ dị ugbo ebe anyị kwesịrị pụrụ n'ụlọọrụ ahụ n'ụbọchị taa enwere m n'ebe a maazị Chikam na-ele anya ekpechi onye na onye otu ya soro bịa n'ebe a taa ebe anyị ka o si aga ndewo nọnso ndewo dechidi ekelekwara m ụnụ anụ were Imo steeti masị ụnụ happy good Friday dechidi happy good Friday ndewo sir okay happy Easter
obi ọjọọ abi nwanne chọrọ Sunday ụbọchị ụka oke anyị eriela ese taa anụ asị abụ Ista oke nsogbu adịghị ọ bụ ka anyị na-amụta ndị ewu ala were kele mụ n'aha nga bụ mmiri akụchika ndị anya ekpochiri onye ụlọ ọrụ Kings Palm Homes yes Kings Palm Homes bụ na ofuta nri ese developers ndị na-atọ n'ugwu shizito emega site dị na kọshọ ọkụ ga na-ewulelu ma enwekwala na inside the estate that is our mission here la Imo State Owerri so if you want to get into yes inwetabe ya own Easter special kukwala ka ọ dị tune because today may be the last day of this promo ndị on don't forget that this Easter special in my work you go 3 inweta 1 free of charge buy 3 and get 1 free of charge so do a little oge ebukwala oge ebu n'oge stop wasting time bịakwa officers of